evening. I achieve to the backward. Yes, I will block you now if you laugh here. I'm a block. Okay, No, I'm not joking with any I'm of not you. laughing. I'm not laughing. Clean I'm on not again. Where clean on again? Clean on again. Block around the girl. A believer before. A believer before. A believer before. A believer interview. Yes. Yes. Huh? Mbamba. Oh yeah. Okay, man. How la brenga gaba social media nine. Okay, man. How la brenga gaba social media nine. Ngadi rume wagi interview. Yes. Maybe. They are full. I've been 24 years. I'm not speaking English. I'm not speaking English. I'm not speaking English. I've been 24 years. I spell law. I am 24 years. Spell lawyer. I say spell law. I am 24 years. The fuck head. Nyomboge bianga. Yes, sir. Okay, man. How la brenga gaba social media nine. Yes. The way for Nana get bigger to look at Ramas. Meshe down, come home off man. I'm a hog of man. I'm a hog of man. I'm a hog of man. You can trade them get you. You know, look around. Let's get in the life. Turn also. Weapon to try what to start in front. It's not a good good. Elenketara akene ya no kwadunga yiro nya aturu achunati. Ah, my sister. Face in front look for the front. Iki nwe ho ya sister. You know Nwaghogho mega kwag. Iki Otele nwe ho ya sister. But I get transaga better than me ke we put tire side. Look at. Whatever verse bia. Dele jaro kada ha metlaga kambo. Mba. Ele hiji nwekwe ni ke onye okada agbarala. Eh? How was Chuku Chike? My guy from church, but check it up. Them you one bingo. Uto Chineke nkole shikegi. But he konyo okada metro laka bianga bia se chikegi. Look at. That would have phone okay. Thank you, sir. No, ish. No, na focus. Throw that place. What pack on? Focus, focus on question. Yes, sir. I'm saying focus on question. Yes, sir. Now where's it? Oh no, I'm me off. Mama, where's it? My boy, be a blaze. Water. You want your bag? Arab State. A ben abia. Osioma. A ben Osama. Ubalano. It are full. 23. I got all our mahadum. Get a care now. No, nurse. In Anonia. No, nurse. It's your more. Hey, I'm a big bamboo. Like you hear you move. Like you hear. Need you more like get here, him on what we hear. Oh, no one name, why not get Maria, and what party I'm way boo with her. It's a hey, move. Yadika, look at him, may take care in one. My bingo. Sorry, sir. If I show again, I should choke again. Get very careful by shock again about women and met that game more gay weapon. One bingo now. Bring a bedroom, hey. Tea, quarry hook on young, but I bring a bedroom at him, hey. Sorry, sir. Na mama won us then I walk with polio. Sorry, sir. I say get them you, it hey.
O di mmadụ gị na ndị plọmba nweta gị na ha tamaghị ta gị nnọọ ka toilet arụwa. Enwere onye ọkụ dọgburule na famili unu mbụ? Mba kwa. Egbe eluigwe agbagbole mmadụ n'ụlọ unu? No sir. Apịrị gị apị? Mba. Ebere gị ugwu? Nwa agbọghọbịa wepụrụ ihe o ji anyị nwa mamịrị tọgọ ụtọ. Mma gị na mpa gị ha dị ndụ? Mma m dị mpa ma ngwu. Ndonna ọkwa ịhụrụ ụtọ mpa gị si nwụọ, mpa gị ọkara nka nwụọ 51. Ọgwụkwa ịlụ ọ dị echi gị nyewe di gị nsogbu ya nwụọ. Ọgwụkwa mma m mere ọrịa. Ndonna gịnị ere ya mpa gị ya nwụọ? Ọrịa stroke 7 years. Chai, Ndonna. Akwụkwọ ọdọga gị? Mba. Enwele nwoke tarala arụ mbụ? Mba. Kwuo kwetala nwoke ibe m arụ mbụ? Mba. Iji alụ ọgụ ime ahịa? Agbamume mba. Anaghị osiri ike? Mba. Ịma kisi na-eme? Ịmaghị kisi? Mba sir. Achọrọ ikisi gị lọtị na-eche edewe ọnụ? Samarokwa m. Ndị na-eje amị nshi enwele onye gbarala gị enyi mbụ? No sir. Abi na ọgbala gị enyi mbụ? Mba. Gị na akakpọ ọ dị na mma? Ka ihe bụ akakpọ? Ndị mkpụmkpụ ndị a yiri du afọ nwere nke gwara? Mba. Native doctor gwara gị okwu ọlụlụ mbụ? Mba. Kemgbe ị pụtara ụwa nwoke ọbịla gwa gị na ọ chọrọ ịlụ gị? No sir. Since ị toro agbọghọbịa nwebụ nwoke mepere n'ọnụ gwa gị okwu marriage na ọ chọrọ ịlụ gị? But did serious now? Enwele nwoke bịarala n'ụlọ unu dat na ọ chọrọ ịlụ gị mbụ? Mba. Bịara n'ụlọ all chatting. Ụmụnne gị ọ dị ole? 6. Ọ dị ka emehere ụmụ ndị 6 and 7 gate taa. Ọ dị ka emepere unu gate taa. Family of a dance, community family. Ọ dị ka emepere unu gate taa. Na family unu na-ahụ unu dị 6 enwere nke wụ onye ohi nọ nga? Mba. Sọsọ nwoke ka enwe na ofu. O ji aṅụ goof? Ọ bụ onye church. Akpa amụ ya ọ zara aza? Mba. Enwele mgbe ị gagidere n'ụzọ gị hụ nwoke nke ọnyụ amamịrị gị were anya lewe na amụ ya ga-eti ewu egwu? No sir. Ụmụ nwoke ole tarala gị? Onwe. Nwoke atabeghị mbụ? Gwa m eziokwu, ị maghị nwoke? Mana my sister nọ nke otu m si aga efu nwoke. Kemgbe ị pụtara ụwa nwe ịmabe nwoke ruo taa? Atụkwala ashị o. Mana my sister nọ nke otu m si aga efu nwoke ọ na-ekwede m for aside ọnọdụ here sef na-ege ihe na-ekwu. Nye phone. Ọ sị ka o yiri akwa na anyị awụ social media. Genotype gị? Blood group gị? O+. Ọ bịago. Kpọọ phone number gị? 090 77. Ịwa ọchịchị ya kwa izu ole ike ịwa ọchịchị ya mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place.
So you subscribe or check Nwaghogho. Subscribe or like ya get share ya. Or what I am and watch it I get back they just know what ya taku shares again for what? Subscribe or for this place Nwaghogho. 26 95 24 WhatsApp nailing. Nyefu no. Happy. Nyafu. Good evening, sir. Oga Bishop. Again, you tro. Yeah, tron. Atara, good evening, sir. Get when Lolaji. Yes, sir. Ijumole. Obia be, but Oga Nabia. How many years of marriage? 1 year and 1 year. Okay. Chukwu okike genye nwa. That your sister, gwa me eziokwu, be honest, ọma nwoke. Ọma nwoke. Gwa me eziokwu. Listen, Ọma nwoke. I'm not joking. No, Bishop, I'm mama nwoke, or maybe hindered it. Ọma nwoke. Achọ me hụtara ezigbo di ọhịm ji abịa Lagos. Okay, Lagos ka ọ nọ ugbu a. Ha? Ọ ga-ewe m iwe ụnụ hapụ onye Yoruba taa ya. Mba onye Yoruba, God forbid, I don't like onye Yoruba. Oh yeah. Emele m interview, wapụ ihu gị na kamera nye afọ. Okay. Sir? Powerful number. 090 WhatsApp 77 26 95. Oh, sorry. 090 77 26 95 24. Nwoke kpọọ gị sị gị bịa visit ya, don't go. Nwoke ọwụla dị serious should come and see you. Ọkwe na ihe na-agwa gị. Ọwụ onye ọwụla dị international number akpọọ gị n'obodo oyibo. Take note. Ọkwe na ihe na-agwa gị. Yes, sir. Yes, sir. Burukwe n'obi. Ote esi na-ema nwoke ọ na Chineke ma nke weji okwu. Okpu nna wee enyi na-enyekwa aka. Ọwụ na-enweghị ọrịa aka obiri na-aja ọcha. Enwekwara ọrịa aka ya. Awụkwa nwoke ọbụla ị hụrụ ga-ekwe ya n'aka. Burukwa ya n'obi. Ụmụ nwoke niile hụrụ ihe a na-anọ na comment section ga-elege m. A to Z ha dịchakwa positive, dịrịkwa aware. Okay, thank you, sir. Ha niile ahụ ekwe ka ahụ dị. Ha niile dịchakwa positive. Ịbara ya bịa chọọchị ka ịbara ya for interview. Ipi ha ishi. Dewe phone anala. The way for now straight, the way of my get we go come get ya hoge. Get we get welcome ja hoge. Dorodia. The waka get straight. Turn mazo. Ya were phone gị. Phone a n'ihu ọfụma. Phone a n'ihu ọfụma. Ya were phone mere miro. Ede afọ ole? 22. Ị na-ekwuchiri okwu ike. Ede afọ ole?